Hey,
For the past 7 days, Ghana Sina Hoto and Eri, which in Nukwazo, Nadazi, Chichaya, Runya, which is Waji also. For that 7 days, we made a 200 and a band. And when I China, you find more leaders of Kenya. No men and be more clear now. Chief veteran, the Timoriana, lawyer, I want Olundo, Ndumuni and Dogia, the Yana Dinamwa, what's the Habia Ben Yuchi, or Habia Grabba. I don't know Catan, John, who wanted to wear that. I don't know. Odogu. Nanke uno nwere ihe mere na iwe bịaba nke ichi
Chief Chike along the watch with him. I couldn't see Mundigo. I couldn't even at Zero Battery Onuana about Sia. Jim, I couldn't see Mundigo. I'm well, no, when I go, and the man why I go. Jabala Timothy cake and Nabadana. Timothy Oba. Timothy Oba. Nambogon and I could be Tabans. Ruben. Oh, we couldn't do it. Oh, never know your bem. Ruben. Oh, never know your bem. Okay, did it. Oh, okay. So now I'm not going to soon until the day. So who man die of you? Why would they? Eze na-ekpekela ọgwụ anyị ekenekwa na ehihie ọma ụbọchị nkwụ inyere anyị taa na ọbịbịa nwadị ya na anyị na ụmụnne ya ma ụmụ nwanne ya ikwu na ibi bịara anyị taa n'usoro emume nke ndị adazi nnukwu ji etinyewa ọzọ ọ ya ahụ onye bere chi ọzọ jee ikwu nne gbawu o wee bụ n'ochizu n'omechego na ọkwanye ka nwadị ya anyị bịa tata ka ọ gbawu dị na be anyị wee gosi ụwa na omechegokwe n'ibe ọzọ n'ochizu anyị wee na-ekene Chukwu na-ekene Anandị na-ekene ana adazi nnukwu wee si Chukwu nyetihuola anyị bugbuola anyị evuola anyị ụzọ gbere anyị azụ kwala anyị uke mmụọ gwụkwuola anyị uke mmadụ na ọzọ ọnụnwa nwadị ya na anyị bụ nwanne unu nwoke chiri ọ ya echikakwana ya nka uke mmụọ ghara ekwudeni uke mmadụ ghara ekwudeni ọ ya eme akala aka ya na chi ekwulu o mechekwuo chi agbanyeri ya aka na o nwere ihe a nara agbanye aka taa anyị wee na-asị na ọ ya adịrị ya mma dịla ezinụlọ ya dịla ikwu dịla ibie dịla ka unu ra wee bịa ma ndị nọ n'ụlọ chọrọ nso bịa mana ha enwere ike ịbịa nwunye ọ ya adụ ha na mma na ukwu unu ji bata Anandị taa nke unu ya eji na ya amanarị o ihe anyị na-ekwu wee na-ekene Chukwu sị biko nnọọ ndụ nka nke iyi atakwana na azụ anwụna na onye elu okwu ebe ọ na-eje nke a na-akwa agwụ ya mvu akalagori mala onye nwere nata mvu aga ọ na-agakwa ebe ọ na-aga a sị na agadi nwaanyị anaghị arafu ebe o kewere nwa ya di agafe ewe kene unu si unu biko n'unu melụ mma ọbịbịa unu bịa be anyị tata wetara anyị nnekwu ngọzi wetekwuola unu nnekwu ngọzi wee si Chukwu kele ụwa ya biko ya bịakwa na ọjị nọ ka ọ taa anya n'otu ya ịta anya n'ibe anyị atata ndụ ya atata arụike tata ọganihu tata udo tata ịfụnanya tata ihe akụ akụ tata ihe enwe enwe n'aha Chukwu oke abịa na ndị ala oke nri oge nnukwu nwaanyị akwa ibe anyị na-akpụ ya na 83 na ya zụtara anyị ilo ọ ya echike nka o ọ ya eze ke nka o ọ ya na-aga
onwe iwe ya emien ụkwụ ya akpụ ya n'ụzọ onwe kwuru iwe je ka imienu ọ ya achị adazi chiruo ya ọfụma o maka na oso na ndị na-achị adazi oso na ndị isi na-achị adazi isi mmiri ya oso so na ana m ayọ Chukwu ka onye wisdom ọ ya eji wee na-eteki decision kata na aja n'afa Kraịst onye nwe anyị Nwe section bụ aka mkpịsị. Nwe section bụ diodo. Ebe ị nọ ime kịta bụ aka mkpịsị. N'ime ndụ. Ibezie na village ọ bụrụ ruo ọfọlọ. Nwere mgbe anyị ji ụlọ agụ. Ebe ahụ ịnụ nwaanyị bụ agbada. Na-agụ. Ekene m Simora ka ọ na-eho n'ije a o nwere ọtụtụ ndị nze na ndị ọzọ ọ sị ha bịa dịji ije a mana anyị kwuru anya ha etuba afa ọntị na ya emechibedu n'ọjị so unu n'anya onye nke anyị nyere ọjị ịbịa na ndị chili ọzọ maka na enwe klan nke unu nwekwa ịbịa na klan a na-akpọ nnukwu klan na-adazi nnukwu ọ ya nwa bụ second in command o chiri ọzọ about 20 years ago wee na-eru utoro dị na ya so ebe a na-eche awụ dim akwụ na-etigbu ndị ilo repeat after me dim akwụ na-etigbu ndị ilo dim Chidera dim chi onye adịghị n'ezu dim anụ ehi agụ mma magha nwa dị a na unu maka na ya nwere Jizọs ya wee gwa unu nke bịa onye nke a ọkwa ibe na-agba ha abụọ akọdụ mana ọ ka ha si wee nọrụ onye a ndị na-eme politiks ma onye ọnwụ ndị na-eme politiks ma onye ọnwụ the former secretary Aniocha local government chief sir Ofomodua Tony Eza na emejulu Eza na ọzọ dị ebube Eza na ochendu Eza na amụide o sokwa n'anya Aniocha ji afụ ụzọ ibe onye nke ọzọ a unu n'anya unu ya ha afụ maka na ibe kwulibe akwụdewe ya o nwere mmiri ya ha nwe ebe a ụfọdụ na-agba ụzọ Nnewi ga na-afụ ebe dị Palonia water na-ebe a Chief Sonny Anajeku Tonia Eza na oyili nne ya Eza na Ugonabo Eza na nwanna Amaka Eza na ọzọ digbo mana o mechara ibe a dịka otu o si eme onye bịa onye ewechie ya igwe etiti of etiti 001 ọkwụsị hode ọ na-eje na-abata mgbe a na-agba Angola South Africa onye kụmụba ya aka ndị Anambra ewechie ya ọnwa na Angola ọzọ fulini ego dike gburugburu Aniocha mana ka mbụ n'izu ọkwa nwanne igwe Ekwulọbịa eji wee chee ya Chinyelugo na Ekwulọbịa biko okwu delunu maka na ibedo na onye nke a ọga ndị ọga mana ọ nọchara obodo oyibo wee si n'ibe ọ na-eme n'obodo oyibo na ọ ya nata Naịjirịa bịa mee o wee nata na ọkata Lagos ndị Anambra steeti na-akpụ ya Peter Obi ekweghị alahụ ụlọ ọ kpakata ya o wee bata Unizik wee chenje Unizik onye nwa na-afụ maka ndị na-eme architecture na Nnamdi Azikiwe University Ọka Prọfesọ Bons Obiade
Tonya Ichie Nwanze Kwesi. Indaboski. What's the fellow back? Oh, what did I go? No Koza. Onya na we ball on Nigeria on ofisi. Manoje Hana call no China Hepe anata because only deliver excellent and wonderful products. 1 year when you child obodo Igbo when you ndocha na ndi nwura na buy nebe deliver no o kesi dozie ya ndocha we say you mean death you want to make them to feel at home or see yes even on the ground like that. You got put case where boy a pens. Every year they paint here. On 1 year Reverend Sister Ibe. The father just departed this world as the author child. At the blossom age of 120 years. Chief Gerard Ibe. Iche China Kweze. Tonya Iche China Kweze. No Russian. Nenu no onye nka unafugo onye nka nene anya ofuma ti obugi nene anya ofuma nene anya nene onya omwebe diche nene omwebe diche onya nyeri o Jesu ike nyele onwa boje So Tonya, Iche Zama. Iche Zama. Kedini Noka. Kedini Neba Noka. Iloka Lojari, Domakia. Ono ho. Eku Obata. Bakanono Nesioku. I will not rest my case. I'm going to introduce Nukuta Gam Angola. If you go see it, Olube 3 weeks, Oti liba nisi, Makana yole ayo. Ntoya, Watana Yueze, Afia Ukana ayo, Toima, Hanabo. Itu kwe hava, Owa Hajive. Manasi Toya, Iche Ekoka, Okoka, Okowatibe. Obuneti here nizu. A man even in a Bidokanisi. So Tonya General. Dalono. Because every introduction. Man even Nanyalugo. Just we can go on mafia. Even the fear amiable star lady. Amiable star lady. How does that Keramunu? Because I'm gonna make a huggy for now. List card. No can wake in Agani. Don't worry, oh, many facts of our Omega. Oh, we'll leave her. And what gives me joy, a lot of our young boys will not go to name Motra. Mane was dedicated. Name will touch change river when I got him. Daluno. Get okay. Peter.
ọ ya dịrị na mma iri ụjọ na ụwa ihe enwe ya ngwa hey 8 days each catch
omenala ndị ada ọrụ na-esosi anya ya ihe nji uwe ozi osisi afịa echie ma na etu agba gbaa egba ndị ọmụ taa isi na ịzụta afịa na-adazi ije ebe nne ya ochie wee gbalụ gị ufe okwu ịgbachi ufe a agba egbe agbara ịma na imesịa ọdatesi agbapụtara ihe njide iwe bịa ka nke mmiri ọrụ dịrị ụlọ ịkọ mmekọrọ na ịgọrọ m ọfọ ọ ihe ya so eze a na nna ya lugo eze a na udemezuo eze a na nga ọ na-adị eze a na isi mmiri eze a na ndị nwe ọzọ eze a na akpọkuo dike ọkwụ na anụgo ịma na onu ya eze na ndị ọzọ eze a na akpọkuo dike omelora kpọpụtawa ya ka o si mfe niile biko iji wee bata bụ isi m ọra ibedo onwe ka isi wee bata anyị asị gị na agba kedu ya na onye oriri mgbe gboo ibedo o wee chie eze ana ude mezue maka n'ịma ihe ọ bụla anyị na-akwado anyị enwe ndị ya gba bọọlụ gbafee net nwe ndị ya wa akụfụ nke a o wee mechibe niile a owu n'ụdị ya na-ede onwe nlekọ anya wepụ ka ya na ụmụnne ya si adị onye ya osisi ji webe ọnwa eme nke asị esi webe ọnwa tụkwasị eze ana isi mmiri ofere ka nji kọwa ọfụma unu wee ghọta etu anyị si wee nọrọ maka na echichi o chere highly symbolic anyị chere ndị nze mana nke ya pụrụ iche maka na adịghị adazi nnukwu so ofu onye na-echi ọzọ na ụmụnna ha echie gị tata ịtọ ibe na-echiri ọzọ na tata wee gaba anya bụ onye isi ndị ọzọ enwere adazi nnukwu n'aka ọzọ ya echi ya kama anyị echizi echi ichi obere ọzọ onwezere ka nnukwu ọzọ ọkụ na ụwa nwa na onye mụta awụ nnukwu nwa ọ Chukwu nyere ya manya ka anyị ji wee gbekọ aka ọnụ wee chie ya eze na isi mmiri collectively adazi nnukwu ji aka akpọzi ndị nwe ọzọ maka ọnte ha ka ọ dị ekene m ụnụ ọkụ ụmụaka isi wee eze a na ndị nwe ọzọ akụ na-etiwu ilu ọ dị n'arụ Não consigo ver. Mmanya aya anakwana ya na no, you need to keep it
nke ịbụ akụ na-etiwe ilu ọkụ ya so ekpere bụ nwa di a na ndị du ebia ka ntị unu dị ka ntị mmụọ na ọkụkọ ya Chukwu okike anyị ekene jide na ọjị nke unu n'aka n'ọnọdụ ọnwụ nyere anyị n'ụbọchị taa na nnekwu ihe dị iche mere na net taa site n'aka nwa di ya na anyị si adazi nnukwu wee bụ ikwu nne ya taa a sị na ihe ọma ka a na-eṅomi eṅomi wee were ihe maọbụla onwe na nwa di ana anyị bịara nri ikwu nne ya bụ Okeke ọdọwa ma Okeke nwa ka ọdọwa ịgba abịa igbu obi dịka omenala ebe si wee dị anyị wee na-ekene Chukwu wee sị ya na ọ ya abalị ha n'echichi ochie ọkọwagolo anyị ya nwoke nwaanyị nọ ebe nụ ya ghọta ka esi tinyere ihe ọfụla n'echichi o chiri ibe n'ụwa ma ndị chiri m chiketekwolu m owe chie ndị ọnya wụzi isi na ọnya na-achị ha anyị wee sị na ọya abalị ya eze a na mgbe ọ na-adị eze a na isi mmiri eze a na ndị nwe ọzọ afa niile ọ zara fa niile nwechara nnekwu mmiri o nwere nke anyị etubu etubu ebe ọ na ịhụrụ ya nke i chetara ka ihe etu ya o jide ya ọ baala uru bakwuolie wee na-ekene ya agbakọrọ ihe n'ebe a ụrụ ya tọchara mana ọ dafụtara ụrụ ya eji chie ya na nwata o chigbo onye bụ ọzọ nwata ọ ya ada ka okie nka uke mmadụ ara ekwughị elu ya ọkwa ọ rigoro ya ọ ya chi adazi nnukwu dịka omenala ndị adazi nnukwu si wee chi anya chiga anya nka nke mmụọ ara ekwughị elu nke mmadụ ara ekwughị elu anyị wee na-ekene Chukwu n'isi ya n'ofu ime a na-ayụ ya ọ mara ihe bụ omenala adazi ya ka ọ ya akwụkwanye ya onye agwa nọ ebe a na-emewu nwoke gba nkịtị onye agwa nọ ebe a na-emewu nwaanyị gba nkịtị nke ọwụ na ọ bụrụ abụ ihe ọjọọ ọ ya ekwufufu ya n'ọnụ n'ibe ada akwa mma na ọwa ọkwụ na-eme o wee gbara isi onwe gbara isi ezinụlọ ya n'onye ya ihe ọ ya eme ibe ọ sọkwa mmadụ ya na uwe gị ntụ ọ sọkwa mmadụ ya kwagharịba gị ma o si n'aka ndị obodo ma o si n'aka ndị ụka mba nke n'igbo omenala adazi ịmalị ka ihe emekwa eje n'ebe ndịrị ya ma ọ ka esi etu ume enyi ma ọ ka esi etu ume enyi ọ gwawa esi ha mba na ọ bụrụ omenala adazi fa biko ka ichie ihe ichiri chike anya nka ihe na-egbu
mmadụ n'ụwa bụ ahụ ekwulu ahụ ebichie nye mgbe ọ ya evọghenite ofulu ọkụ furu ibe niile vọghenite gha onye nwa na-asị kedu ibe na-emezi ọ bụla ahụ ekwulu ịnọ n'ebe ọbụla a na-asị ka a na-alụ mmadụ ibe enyi nke na ọ mara ya na o nwere ọyara azọnwụ ọnọyara eme ewe na-ekene Chukwu na-ekene ana nrịrị bịa tata na-ekene a na-adazi nnukwu zụfụta anyị iwe ụlọ mmadụ wee too ọgbe ewelu ya yibere gị n'aka si na ihe echi anyị na-ekwu ụtụtụ ehihie abalị mgbe na mgbe ọ na si na ọ ya adịla na mma nke mmadụ ghara ekwudo onye ya ihe ọ sọkwalụ ekwensu ya gbaba mgba ọ gbachisicha mgbe ọ n'anya n'iyi nwere ife ka anyị azi ahụtaghị anya ọzọ n'ihe anyị na-aga ịgafe gbolu level ahụ chiri ya na-edu ọ ya edu ndị uwe luo na nka n'ime ụwa dịka gị na chi si wee kwu nekwe ndị niile nọ n'dugogoro na ya bụ oche ọgwụkwa na fe dugogoro na ya ya akwa agbago ọkwa ha sị gị rịba na ị ghara ada iwe rịba ya akwa ada ọ ya adụkwa aha na mma kakaka ya akwa amaha nke jizi ji amaha nke jebe ọ ya ejela ebe ọ na-eje nke nebe ọ ya anala ebe ọ na-ana nke be ajọ ibe ọ ya ekwu na ọdụ ọkwa mma ka o wee zanaga maka na ana azụrụ n'ukwu na-elekwa ọkụ biko anyị na-ekene Chukwu n'isi gị na-ekene chi dobere gị ndụ n'ụbọchị taa ife aka abatara akwana ụmụ ka na-etokwa eto ụmụ ịmụta aka na-eto eto ndị aka agbara n'ihe ọ ya abacha aka ya abachakwa n'ihe ndị anụrụ na di ha ka ya anụcha ji mụta nwa nwoke ya alụ nwaanyị mụta nwa mụta nwoke mụta nwaanyị o nwere ihe mmekọtazie n'ụwa ka ngwurube gị chiri echiri kama mmeghe ka ọ ya na-emeghe mmụọ mmụọ na-eto ya adị anyị wee na-ekele Chukwu ya biko etu o si dobe gị ndụ wee bi ikwu nne gị tata ọ ya edobe gị ndụ eme ụwa gị ichichiche enyi ọkara na ọghara na eze bịara ebe tata onye ọbụla ndụ ya ya adịrị ya nke mmadụ ụkwụ unu ji bata ebe tata nke unu ji bịa nke unu ya eji na ya amanarịcha onye ọbụla zọrọ ọgba ebe tata zọọ ihe ọma were ana n'ihe anyị na-ayọ Chukwu si ebido nnekwe mmadụ ana anyị sụlọ ọra n'elu ihe ikpotachara na ihe iwetachara ebe isi wetakwa n'ihe ọ ya akwa n'aka akọ na ọ ya na-anọchi mmaji kwuru mmaji a sị onye nwelu nye mmadụ o mgbe ndị nwechara ihe paakị anya ọ na-ele na-ele ma aka ekwerebe nye mmadụ mana etu ị nwere akwa ojuju nye mmadụ onyere aka akọ ebe isi eweta ị na-ewofu ọ na-abachi mmaji kwuru mmaji onye na-enye enye manarịla onye na-anala ana nke onye na-enye enye ya na-aka mana ekwu na ya na-aka na-ajụbe ka ọ ya esi na-aka aka mana Chukwu ya na-etinye ihe mmaji kwuru mmaji o nwere ka ọ ka aka ebe ahụ anyị wee na-ekele Chukwu si biko kele ya were ebe rie na afọ ọma ya bịakwa were ọjị nụma taa anya n'otu ka anyị takwa anya ya niile tata ndụ na ya tata arụ ike tata agam n'iru tata ihe akụ akụ tata ihe enwe enwe ọkwa na aha Chukwu kelee nke anyị ekwugo ji na nze nni dịka mmadụ na-esi wee ọ ya eji ejicha ọnụ wee rie ihe
Babu. Ọkụ ya ka m na-eze. Wolego jidego na keba wa wole ngwa wa wasema kasana naba mba de aba kana hapo janya Mama kwa tuna na ba mo be mama mo na ka I'm
anyị na-eme dịka nri si eme adazi nnukwu na-eme ka adazi nnukwu mana a sị na ibe eji ejere mba ụka a na-amụta ibe so etu unu bịa unu ya ama dịka nri si eme anyị na-abịa akwado ka anyị mee ego ọjị wee na-enye unu ekene pụrụ iche na unu menwuru ibe mma maka na ibe anyị ama njite oke ụta bụ na ọkawa ọbara anyị a sị na eri mụrụ ụgbọgụ na ọnya sekpu anyụ ọkawa nri ka o si eje ọgwụ agọlụ nnie bọsọ ojiji adazi n'ukwu na olu ebe ahụ na ọ ji ka anyị bụ na olu ebe ahụ na ọ ya amụ nwa ọbụla ọjị so o wee bụrụ na ndị nwere ome ọrụ bụ isi Igbo Igbo niile na-asụ n'olu ma akwa ụkwara ọbụla owu ide na-abụ olu ebe ọ na-adọ ọdọrọ olu ebe ọ na-ekwobe okwobe anyị bụrụ nwa dị ana anyị and ọgwa gọlụ nnie mgbe ọ na-eje bụ na ebe ọ bụ na ịbụ ọjị apala ọjị na-eje mba olu ebe anya mụọ ọjị wee mụọ onye ọkụ ọdụkwa etu ọrịa bụ na anyị nọba nkịta wee na wee si na ọ adịrị ya mma wee na-ekwu na ijebe eje na ọ ya adịghị mma ịnara na ọ ya adịghị mma ma gị echezọkwa na ebe isi maka na o chezola ochie ọgwụ anya na-akpụ ya ihu o nwere ebe ibe abụ wee rụta ọrụ ọnrị ịya na-awa oke enwe ka ịbụ n'iru ka ya na-ama ịma nwachi gị azụ enwere mgbe m kwunye ọtọ nsị na ehu na-ebe ka m si ebe ka m na-akpọ enyi m onye unu dubịa na-atụ na-aga na-edi esi anya jikwa enu nwanyị na nkụ dị na mba na-eghelu mba nne achọghị agbara ayata ahụ ndị ya egwu ka ya mana ya ji nwayọ mana ebe ọ bụ na ịbụ onye nke anyị ya na-eje eje na-abata abata onye ọbụla na-eme ụṅara n'ala Igbo niile na-abịa ewere ọgwọ ndụ ibe gwọsị iwu na ị ya abịa enye ya ọgwọ nri iwe mmanya maka ebe ihe ejetela aka Nnamdi Azikiwe bịara ya Ojukwu bịara ya Ọkadigbo bịa mana o jezi kparịa Zik ọgwụ anaghị aka ibie o wee zuo onye ọgwụ osi nri weta Nnamdi Kanu abịagwo o nwekwa ibe ahụ emie ọkwa ikuku vughacha ọdụ igwe anya o ji ọgwọ nri bịa ekele enyi m n'ọmarị ka nri so ikuku vughacha ọdụ igwe anya ọ bịala bịa were ọgwọ wee na-asị na ọ ya adịrị unu mma ijere n'ihi ejelu n'ihi analụ ndị na ha yi wee bịa ọwụ ọba na ọ ya abalị unu n'ihe kezi ụfọdụ n'ime unu bụ izi bịa na biko na-asị onye dị aka ya delụ ndụ ya deta ibe akụ akụ ya deta ibe enwe enwe site na Chukwu na ndị
maka anyị nwere onwe anyị jipụrụ echichi ọ na-aga akụkọ nwa mmiri ọlọkwa ọkwanụ ka ọ dị ha aba anyị ya ọnụ mbọ anyị na-eje nwoke na-abọfe
I'm